Ewe. Udodi, kekere ewe. Nke a kwụsịkwa m. Na o nwere ajụ ihe njọ ịjụ gị biko. Ọ bụrụ na nwaanyị visit today na your house wee kpọọ gị sị gị bịa ka ị bịa kwụọ transport money o ji wee bịa ka ị ga-esi wee feel. Nwaanyị visit ya m sị m kwụọ transport o ji bịa. Ka nwaanyị ga-esi visit kwenu m gwa m bịa kwụọ transport. Nwaanyị ọbụla visit m sị m kwụọ transport o ji bịa. Nwaanyị a ga-abụ mkpa. Ọ mkpa dịrị m. Ọ liability to me. Ọjọọ so chọọ iburu ibe arọ dị ya n'isi bụkwasị na nke m. Because nwaanyị ọbụla na-enwere ego transport o ji bịa be. Ọkwe na ghọta? Yes. That means ya na family ya dị-eriju afọ. Ihe nwere ike gwa ibe So kedu ife ga-agwazi ya kịta? Ya burukwa onwe ya onye osi butekwa onwe ya wee bịa. Ma o jiri transport ya burukwa ya naba o ruo ebe a ekwubezie. Which means na ọ bụrụ na nwaanyị ọbụla na-eji transport bịa na be gị na be liability to you. Ya bịa na-acha Nsogbu adịrọ